Igbo mma mmanụ. Aha m bụ Nwaada Gịnịkachukwu. N'ihe nkụzi mere n'oge gara aga ebe nkụzi maka ụdaume Igbo na ngwụsị ya, ekwuru m si na ekere ụdaume Igbo ụzọ abụọ, ya bụ ụda arọ na ụda mfe. Ụda arọ bụ e na ndị ọzọ na-enweghị ntụpọ n'ike. Ha bụ e, i, o, u. Ụda mfe bụ a na ndị ọzọ nwere ntụpọ n'ike. Ha bụ a, ị, ọ, o. Abịa na ụdaume Igbo, ụda arọ na ụda mfe nwere iwu dị n'etiti ha na-abụ. Iwu a bụ na ụda arọ na-agara onwe ya, ụda mfe na-agara onwe ya. Ha na-abụ anaghị agakọ n'ofu ahịrịokwu. Ya mere, ị gaghị eji ụda mfe bido ahịrịokwu were ụda arọ mechie ya. Ọ bụrụ na ụdị izizi dị n'ime ahịrịokwu bụ ụda mfe, ụda ndị ọzọ niile ga n'ime ya bụ ahịrịokwu ga-abụ ụda arọ, otu a ga-abụ ụda mfe. Otu a ka ọ dịkwa ibido ihe ọ bụla na ijiri ụda arọ wee bido, ụda ndị ọzọ ga-abụ gịnị? Ụda arọ. Ọmụmaatụ: ụda mfe: ahịrị, ụwa, aṅụ, anụ. Ụda arọ: iwu, onwe, ohu, ihe. Ịfụrụ na ụda niile a mere gịnị? Ha niile gara onwe ha. Ị gaghị ebido ka anyị wee na ị chọrọ ide uwe, ibido u, wi, gazi imechi ị ga-ede e, idebe a. Ịfụrụ na ọ dabara. Ya bụ na ọ bụrụ na ịmụta iwu a jikọrọ ụda arọ na ụda mfe, ọ ga-enyere gị aka ịma ahịrịokwu edeziri edezi na ahịrịokwu edezighị edezi. Ọ ga-enyere gị aka n'ide Igbo gị. Ọ bụrụ na ị chọrọ ide Igbo ka anyị wee na ị na-eme ọsịsọ, ichefu ebe ị kwesịrị ịtụpọ na ebe ị na-ekwesịghị ịtụpọ ihe n'ike, idecha, ichiyata ịgụgharị. Ebe izizi anya gị ga-ebu ụzọ gbaa bụ na ahịrịokwu ahụ ile ma ụda niile dị n'ime ya ọ gakọkwara ofuma. Ya bụ, ọ bụrụ na ịmụta ha na ndịiche a dị n'ime ụda arọ na ụda mfe, ọ ga-enyere gị aka idezi Igbo gị ofuma. Ọ ga-enyere gị aka ichiyata ile ma ụda mfe idere ya iche, dee ụda arọ iche, ka ị buru ụda mfe dịka ịga na ụda arọ. Ịmụta ha na ya, ọ ga-enyere gị aka n'ide Igbo gị. A ka ga-afụkwa n'ụbọchị ọzọ, ndị ọma m. Ka emesịa.